Igbo class world. This is onye classic match. Hey, umunne, unu na-anya after kansi kita after kansi. So ihe mfuru juma anya matchmaker a na-emebuzi ozulu mbọ ọnụ. Ịma na ị ga-emenwulu onwe gị matchmaker. Onye kwe chi ekwe, ọ bụrụ na ị ga-emenwulu onwe gị matchmaker ma nwetakwa ihe ịchọ, si hallelujah, si amen, si praise God. Maka anya si na onye kwe chi ekwe. O wee bụrụ ihe mfuru. Apụtara m bịa na after ebe na-azụ yaw nya after na-ekwo ekwo ịghọtago. O nwee billboard ebe a na-amadochi ụmụ ihe dị gị mkpa. Ị gaa ebe ahụ jee nyụọ anya. Ndị plumber na-amado ị na-achụ ụlọ ndị nwere ụlọ na-amado chesi na fa na-achụ ụlọ na fa nwere ụlọ gị kpọọ fa bịa n'ụlọ ibili nya onwere ihe anara amado ebe ahụ ma ị na-eke isi ịmado o nwee billboard mana a na-charge board for 1 week ịmado ihe gị after 1 week a ya edede eti amado ya olube 1 week ahụ ewepụ ya ole esi m ịkwụrụ ụgwọ 2 weeks so ma ndị kapịnta ma ndị plọmba ma ndị na-eke isi ma ndị na-eme ihe ọbụla ọlụ aka ọbụla iji ịbịa ịmado si na ị na-alụkwasị kpọọ gị ọzọkwa bụ onwe ndị na-asị hey na fachọlụ cook ịmala esi nri gị bịa ka e wee gị n'ọrụ nwee ndị na-asị fa chọ klina ọ bụrụ na ị chọọ iklin ihe ị ga ewee gị n'ọrụ nya ọtụtụ ihe ka a na-amadocha ebe ahụ mana ịmago nọ mini job ma ụmụ ihe ma ụlọ onwe ndị dị establish company ịchọkwa ịga ebe ahụ mana ndị a bụ mini something so ma ọ bụ ịmago ndị na-amado klina fa nwere ụlọ ebe ahụ bụ onwe ike ọ bụrụ na o nwere 3 bedroom ma 4 bedroom ọ chọọ ishia with mmadụ ọmado si na o nwere ịghọtago iluo ịkọpili nọmba ịkpọ onye ije nene ụlọ ineneta ụlọ ọ dị gị mma iwele onwe ihe mfu uju ume anya ebe ahụ ihe mfu uju ume anya bụ na mmadụ bịa mmadụ onwe si na ọ na-achọ di ịfụkwa nwaanyị onye ọcha nwa na-eke ụra kpakị o buka so o wee mmadụ afụkwa m ya chee na agadi nwaanyị ụlọ nne m ochie amara m na ọ dị 38 years ifu ka ụra ọ nọkwa na bed ya wee see foto ahụ wee zegeli ka ezege ebe ahụ wee sị na ọ na-achọ onye ga-abụ husband ya ọ bụgodị na ọ ga-esi na Naịjirịa na nsogbu adịrọ na ọ chọọ nnọọ companion ịghọtago so ihe a wee ju m ezigbote anya m wee selie foto so ọ bụrụ na unu chọọ ifia unu mee ka mmadụ ọ bụrụ na unu chọrọ ya unu mee ka mmadụ ka post onye ma ọ bụ ka nye gị nọmba ịghọtago so o wee zegele ebe ahụ wee see onwe ya foto wee nọrọ ebe ahụ o nwekwara onye ọzọkwa nke onye Naịjirịa afọ na okwe m ụdị ya na billboard ahụ taa bụ mbụ m ya ka m sikwa ka m bịa kọọrọ unu m wee fụkwa nwaanyị onye Naịjirịa ọzọ o wee zegekwele ka ezege o buru nnọọ ibu ọ da nnọọ ka kpakị obuka wee sịkwa na ọ na-achọkwa di nke ahụ dị 35 wee zegekwele ebe ahụ obuka wee sị nke onye ọcha ahụ wee sịkwa na o nwee mental health issue nya onye chọkwali like that nya bịaba ọ bụgodị na o si na Naịjirịa na nsogbu adọrọ ọkwa ihe mfụchata na billboard nke mbọsị tata wee ju m anya ama m na mmadụ na-ejekwa eme onwe ya matchmaker na billboard kwụọ ụgwọ ebe a na-amadoche onye na-achụ ụlọ oje ebe ahụ ifu ndị nwecha ụlọ madoche ụlọ ịbịa ịkọpili nọmba fa ịkpọ ọfa ije nene ụlọ ọ dị gị mma ịkwụọ ụgwọ ma ndị kapịnta ma ndị plọmba ndị achọrọ m onye kapịnta ọ bịa ka m jijebe na billboard ahụ ka m je negheli anya jee chọọ ndị kapịnta ga-abịa kụlụ m kpọkpọkpọ ọ bịa ka eji kwesị na aka ọlụ a maka so inwe aka ọlụ na-abịa obodo oyibo ịbịa ya mmadụ ihe na otu ebe ahụ ọlụ bịabala gị nwere nọ ezigbo lụta ọlụ ọfụma ime eke isi ime eme ihe ọbụla ọkwa mmadụ ga na-akpọzi gị kpọpụ gị n'ụlọ ihe azụdị enwe efe akwa ka ị ga na-ebezi ya na-agazi onwe gị aga ịghọtago so o wee ju m anya na nwaanyị bịa mmadụ onwe ebe ahụ 35 ya na 38 si na ọ na-achọ di wee dechecha afịa kọwachaa maka onwe ya and ịma na ndị ọcha nara asị o si na o nwee mental health issue nke onye ọcha ahụ o si na o nwee mental health issue ọkwa ka ị mara so unu chọkwa anya unu gwa m ka nje wetie post olu unu maka o si na ọkịara ebe onye ahụ si na it doesn't matter ihe ụmụ abụ na ọ chọ companion ọ chọgodi na aga ka onye ahụ ọkpọgotie na ọ dị willing so ọzọkwa m fụrụ wee bụrụ nwoke onye be anyị wee kwụrụ nnọọ wee see onwe ya foto si na nwanne ya nwoke na-achọkwa nwaanyị onye ga-akpọgote na UK ọkọwachicha maka nwanne ya nwoke ahụ nnọọ
nya na onwe ya kwụsị ọ bụ ọsịkwa na nwanne nwoke nya nwasị foto wee kọwaba maka nwanne nwoke ihe nke a ihe gị nwa nọ na UK already ị kwesịrị na ịkpọgote nwanne gị nwoke ọ bụgodị student visa imelie student visa a nara akwa ya akwụ nwunye ụgwọ akwụkwọ ụmụnne ọkwa ihe m fụrụ ya sị ka m bịakwa ka ọlụ unu nye ọkwa nke m fụchara m bịakọ so onye chọzikwa ya mee ka mmali ide na comment section isi I am interested ịghọtago na ịdị interested so that ka m wetie tụọlụ gị nọmbịa ka emesịa ka ọ dị na mgbe ọzọ ndewo